Anabata m gị ọzọ n'oge Amala Mgbanwe. Abụ m nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Church. Ọnụọgụgụ ekwentị m bụ 09117443513. Ka m kpọkwa ya ọzọ, 09117443513. Akara email m bụ uchechukwuaugust35@gmail.com, uchechukwuaugust35@gmail.com. Aha isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ọkachamma n'echiche mmadụ. Ọkachamma karịrị echiche mmadụ. N'oge gara aga, anyị nụrụ na ọkachamma n'echiche mmadụ bụ uche Chineke bụ na anyị ga-anọnyere ya n'alaeze ya ebighị ebi ebighị ebi. Ọ bụ mmasị ya na anyị ga-anọsị n'ụwa a nọnyere Chineke ebighị ebi ebighị ebi. Anyị nụkwazịa na ọ bụrụ na anyị ga-anọnyere Chineke, ọ gaghị esite na ọrụ anyị. Ọ bụ uche mmadụ na ọ bụ site n'ọrụ ya, mma ya, ka ọ ga-esi wee gaa alaeze n'igwe, ka ọ ga-esi wee nwee nzọpụta. Mana uche Chineke ọ bụghị mma anyị, n'ihi na ọrụ anyị a kpọrọ ezi ọrụ bụ gịnị? Ọrụ rụrụ arụ n'iru Chineke. N'ihi nke a, o zitezie ọrụ na-enweghị ntụpọ, bụ ọrụ nwa ya bịa rụọ, rụchaa maka nzọpụta anyị, wee sị gị na ọ bụ okwukwe gị ga-eme ka e nwee ndụ ebi ebi. Wee maa atụ na otu onye ori so Kraịst anwụ n'elu obe, so Kraịst gaa alaeze n'igwe. Ọ bụghị ọrụ ya. A sị nọọ n'echiche anyị, ebe nwoke a kwesịrị ịga ọkụ mmụọ, ma o so Kraịst gaa alaeze n'igwe. Chineke wee na-akọwa na mma anyị bụ ngịrịga akwa, anyị abụgo aja dara ada n'iru Chineke, na ọ bụ naanị okwukwe anyị n'ime Kraịst, ọkpara nwa ya, onye bịa rụọ ọrụ nzọpụta ya, rụchaa ya, ka anyị ga-eji wee gbanarị ọkụ mmụọ, nwee nzọpụta. Dịka m si wee na-ekwu n'izi mbụ, na ọ ka mma na anyị nọsi n'ụwa a nweta onwe anyị n'alaeze n'igwe, karịa na anyị ji ihe nke ụwa a jụ alaeze n'igwe, nwụọ, nweta onwe anyị na ọdọ ọkụ ebi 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 ebi. Izi mbụ, ọ kara anyị mma, kara gị mma, kara m mma na anyị ga-enweta onwe anyị na alaeze n'igwe. Nke abụọ, ihe kacharụ gị mma, kacharụ ndụ gị mma, bụ inyefe ya n'aka Chineke maka naanị otito Chineke. Ihe kacharụ gị mma, kachara ndụ gị mma, bụ inyefe ndụ gị a n'aka Chineke maka otito ya sọọsọ. Ka anyị gụọ Mak isi nke 8 site n'amaokwu nke 31 ruo n'amaokwu nke 38. Anyị ga-akwụsị na amaokwu nke 35, gụzie amaokwu nke 38. Mark chapter 8 from verse 31 to 33, and then we jump to 38. O wee malite izi ha na nwa nke mmadụ aghaghị ịhụ ọtụtụ ahụhụ, na ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ agaghịkwa ịjụ ya, na aghaghị igbu ya, na ọ ghaghịkwa isi n'ọnwụ bilie mgbe ụbọchị 3 gasịrị. Ọ na-ekwuwakwa okwu ahụ, Pita wee kụrụ ya nye n'arụ, malite ịbara ya mba. Ma mgbe o chigharịrị hụ ndị na-eso ụzọ ya, ọ baara Pita mba sị, gaa n'azụ m, Setan, n'ihi na ị dịghị atụkwasị uche gị n'ihe Chineke, kama ọ bụ n'ihe mmadụ. O wee kpọọ igwe mmadụ ahụ, ha ndị na-eso ụzọ ya, ka ha bịakwute ya. Ọ sị ha, ọ bụrụ na onye ọbụla achọọ ka o soo m n'azụ, ya jụ onwe ya, bulikwa obe ya, na-esokwa m. N'ihi na onye ọbụla nke na-achọ ịzọpụta ndụ ya, ọ ga-etufu ya, ma onye ọbụla nke ga-etufu ndụ ya n'ihi mụ na n'ihi ozi ọma nke mụ, ọ ga-azọpụta ya. Ka anyị gaa na verse 38, amaokwu nke 38. N'ihi na onye ọbụla ihere mụ onwe m na okwu m niile ga-eme n'ọgbọ a nke na-akwa iko, nke na-emehiekwa, ihere onye ahụ ga-emekwa nwa nke mmadụ mgbe ọ ga-abịa n'ebube nke nna ya, ya na ndị mmụọ ozi ya dị nsọ. Ebe anyị gụrụ, anyị hụtara na Kraịst n'onwe ya bu anyị ụzọ, na o bugodoro ụzọ nye onwe ya maka uche nna ya, wee na-agwazi anyị na ọ bụrụ na anyị ga-enwe ndụ anyị, na ndụ anyị ga-abụ ihe ga-aba uru na ndụ anyị dị taa, na ọ ga-abụ na anyị ga-enye nna onwe anyị ndụ anyị ahụ maka otito ya sọọsọ. Ọ bụghị maka uru anyị, ọ bụghị maka ọṅụ anyị, ọ bụghị maka inweta ihe nke ụwa a ga-abara anyị, ọ bụ maka otito nna sọọsọ. Ihe anyị ji wee kede anyị bụ mmadụ bụ maka otito nna. Ekeghị anyị maka otito anyị onwe anyị, ekeghị anyị ka anyị bawa ụba n'ụwa a, ka anyị nwee ihe enwe enwe n'ụwa a. Ọ bụ na ihe ndị a ga-abịa, ya bụrụzie nke a kpọrọ jara. Mana ọ bụ mmasị Chineke na ihe bụ isi sekpụ ntị na ndụ anyị ga-abụ maka otito ya. Ka ego ga-esi wee mee, ọ bụrụ na ị ga-enyefe ndụ gị a n'aka Chineke maka otito ya sọọsọ, ọ kara gị mma. Ma ọ bụghị kwa uche mmadụ. Ihe anyị na-eche bụ uche anyị bụ ka Chineke mee majik ka anyị bụrụ ọgaranya, ka anyị bụrụ nke a bụrụ nke ọzọ. Ma ọ bụghị uche Chineke. Uche ya bụ ka anyị onwe anyị bụ ndị o kere eke na-anọ n'otito ya. Wee na-akọwa na ịnọ n'otito Chineke ga-esite na inyefe ndụ gị a n'aka Chineke site n'idebe okwu nke Chineke. Ọ bụ ya bụ uche Chineke karịrị uche mmadụ, bụ inweta ihe nke ụwa a. Mmadụ iji ihe ụtọ ma ọ bụ uru ọbụla, ma ọ ga-akpatara ya ọnwụ ma ọ gaghị akpatara ya ọnwụ, ma na-erubere Chineke isi bụ echiche karịrị echiche mmadụ. Ịhụ na ihe dị otu adabaghị n'echiche anyị, ọ dịkwu echiche Chineke mma, ma ọ dịghị echiche anyị mma. Ọ gbara anyị gharị ka ọ ga-esi bụrụ na a ga-ewere ndụ anyị a nye, na ịtụfu ndụ anyị a bụ inwe ndụ anyị. Ihe anyị ma bụ nọọ nweta na nke iji ka ọ nke anyị ma, ma Chineke sị gị mba, nọọ nke ịtụfuru ka, na mgbe ị tụfuru ihe niile ma ọ bụ ihe ọbụla n'ihi ya maka otito ya, na ị ga-enwetakwu ya mmaji kwuru mmaji. Mgbe Jizọs na-agwa ụmụazụ ya N'igwe mmadụ na ọ kaara ya onwe ya mma iso uche nna ya nke ga-akpatara ya ọnwụ, na ọnwụ sịa n'oge ebilikwazi n'ụbọchị nke atọ. Ọ bụ ihe o kwuru n'ebe anyị gụrụ. Ma okwu a ọ dabaghị n'echiche mmadụ, kpatara Pita ji wee babara Jizọs Kraịst mba. Ya kwuru otu a, Kraịst wee tụgharịa sị ya, gaa n'azụ m, Setan. Ka m gwazie gị nke a, echiche anyị bụ uche ekwensu. Ka m kwukwu ya ọzọ, echiche mmadụ bụ uche ekwensu, n'ihi na echiche mmadụ na-agba echiche Chineke mgba. Ọ dị iche n'ebe echiche Chineke dị. Otu a ka echiche ekwensu dị, ọ na-agba echiche Chineke mgba. Echiche mmadụ bụ na mba, ọnwụ ekwesịghị, uru akụnụba, ee, aṅụrị, mkpori ndụ. Ọ bụ ihe Pita chọrọ ịnụ n'ọnụ Jizọs Kraịst, ma ọnụ nke na a ga-anwụ tụfuo ndụ na inye nna otito. Ọ sị mba, nke ama mme, bawara Jizọs Kraịst mba. Chineke wee sị ya da, Jizọs Kraịst na onwe ya bụ Chineke wee sị ya na ịbụ gịnị? Ekwensu. Gaa n'azụ m, ekwensu. Ọ fụtaziri Pita dịka onye nọ n'ọnọdụ ekwensu, ịkwụsị uche nke nna karịrị uche nke mmadụ, karịkwụzi uche nke ekwensu. Achọrọ m ka ị mara na ihe kachasịnụ bụ uche Chineke, ihe ọ chọrọ na ndụ anyị bụ na anyị ga-agọnarị onwe anyị, na gị onwe gị na-ege m ntị ga-agọnarị onwe gị n'ebe uru ihe nke ụwa dị site na irubere ya isi. Asịghị m gị erina nri, asịghị m gị fụ ụgbọala gị jụ ya. Ihe m na-achọ ka ịghọta bụ na ị ga-ebube ife Chineke ụzọ na ndụ gị, na edebe ife Chineke, debe ụgbọala, debe ego nke ụwa, soro ife Chineke, jụ ihe ndị a. Ma ọ bụzi na ị na-efe Chineke, ihe ndị a bịa, nke a dịwagoro onwe ya iche, na ọ bịaghị ka ife bịa, na ọ bịara ka o nyere gị aka ife Chineke. Ihe ndị mmadụ na-eme taa bụ ịlapụ Chineke, efezi ihe Chineke kere eke. Ma ihe Chineke na-achọ ka anyị mee taa bụ ka anyị were ndụ anyị nye ya, nwezi ihe o weta na ndụ anyị, ọ bụrụ enyemaka maka ife ya. Ọ bụ otu a ka ọ dị. Anyị ife Chineke ga-esite n'irubere Chineke isi. Onye sị na ọ na-efe Chineke ma ọ naghị erubere Chineke isi anaghị efe Chineke, ọ na-efe ekwensu. Ọ bụghị ịbụrụ Chineke abụ, inye ya onyinye, ịchụrụ ya àjà, ma ị na-enupụrụ ya isi. O wee sị na irubere isi ka ịchụ àjà mma. Ọ bụrụgodu uli na ife Chineke ga-akpatara onye ahụ ọnwụ anụ arụ, mara na onye ahụ enwetawo ihe Chineke chọrọ ka o nweta na ndụ anyị ya. Maka ndụ anyị ịba uru bụ mgbe anyị nyefere n'aka Chineke, ọ bụrụgodu na ọ ga-akpatara anyị ọnwụ anụ arụ, mara na ọ bụ maka otuto Chineke ga-emekwazi ka ị nwee ndụ eluigwe, nwee akụnụba, nwee ngọzi ebube nke ebighị ebi. Ọ bụ mgbe aka ga-asị na ndụ gị a n'ụwa bara gị uru. Ma mgbe ị lapụrụ uche Chineke, na-ekpori ndụ, na-eme ka o si sọ gị n'ụwa a, ma nwee ka isi wee so nzọụkwụ Kraịst mee uche Chineke, ọ bụrụ na ị bụ nwa nke Chineke, ị ga-aga alaeze eluigwe. Ma gee m ntị, ị ga-agba aka, ị ga-agba aka mgbe ị na-eghachiziri anya hụtazie ịdịrị ndụ ibi n'ụwa a mere iji gbara aka n'ala eze eluigwe. Ị nweghị ụgwọ ọrụ nke alaeze eluigwe bụ ebi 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 ebi. Ọ ga-ewute gị ị hụtazie na ị tụfuru ndụ gị mgbe ị nọ n'ụwa, na ọ baghị ọrụ Chineke uru, ọ baghịkwuru gị uru, n'ihi na ịbịazi n'ala eze eluigwe gbara aka bụ ebe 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 ịnọ na ụgwọ bụ ụgwọ ebube, ịnọ na ya ebe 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 ebe. Ị na-ahụzi ndị ibe gị, ma ụfọdụ ịma n'ụwa nọ n'ala eze n'igwe na ebube ha na ụgwọ ebe ebe a ịgbara aka. Ị ga-aghọta mgbe ahụ na ịtụfuru ndụ gị. Mgbe nka okwu Kraịst ga-edo gị anya na onye ọbụla tụfuru ndụ ya maka ya onwe ya bụ Jizọs Kraịst na okwu Kraịst ga-enweta ndụ ya ahụ, na ndụ ahụ o tụfuru ga-abara ya uru na alaeze n'igwe, na ọ ga-enwe gịnị? Ọ ga-enwe ezi akwụrụmụgwọ ebube ebi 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 ebi. Mara na ihe a na-akọwa n'abalị a karịrị echiche mmadụ. Na-agwa unu echiche nke Chineke. Mgbe Kraịst kwuru okwu a, ndị mmadụ aghọtaghị ya. Pita na onwe ya gosikwa na echiche mmadụ nke mere o mee gịnị? Ọ bawara Jizọs Kraịst mba, ma ọ maghị na ọ bụ echiche Chineke bụ ihe Jizọs Kraịst na-ekwu. Kraịst mere ka mara na o nweghị okwu okwu na-abụghọ uche nna ya. Okwu Kraịst o, echiche obi ya o, ọrụ ọ rụrụ o, ma ọnwụ ya o, ma mbilite n'ọnwụ ya, bụ naanị uche nna ya ka o mere. Mana ihe ndị a bụ echiche karịrị echiche mmadụ. Achọrọ m ka ị mara na ihe m na-ekwu maka ya abụghị ezi echiche dịrị gị, dịrị mmadụ. Ọ karịrị echiche mmadụ. Iji maa atụ, anyị gaa na Rut isi nke mbụ site n'amaokwu nke 8 ruo n'amaokwu nke 19, anyị ga-ahụkwazi merenụ na Rut ahụ. Ọ kọwara maka otu nwoke a na-akpọ Elimelek na nwunye ya bụ Naomi na ụmụ ya na-abụ bụ Malon and Chilon. Ka agụụ dị na Bethlehem, Judea, ha wee nụ na ọ ka mma na Moab. Bethlehem, Judea bụ uche Chineke, bụ ala agọziri agọzi, ọ bụ ala udo dị, ọ bụ ebe ị ga-asị na ịnọrọ ịnọ n'uche Chineke. Mana Moab bụ ala ndị ọgọ mmụọ, ndị na-akpasu Chineke iwe, ala nsogbu, bụ ebe anyị ga-aghọta dịka uche ekwensu. Ma n'ihi agụụ ka nwoke a ji wee lapụ uche Chineke gawa n'uche ekwensu. Ọ sị na ọ ka ọ gaa ka ọ nọtụ ihe dịkwa mma ọ na-achịte, dịka ọtụtụ ndị ọkachasị ụmụ ikorobịa si eme taa na Naịjirịa. Ha na-agbapụzi agbaga obodo oyibo n'ihi na ihe siri ike na Naịjirịa. Ha na-azị ajụ onwe ha sị, ọ bụ uche Chineke ka m gaa ebe ndị a na-aga? Ụfọdụ na-abụ ha gaa obodo oyibo a, ha na-atamu, ha sịkwazịa na Naịjirịa kara ha mma. Ọ bụghị ya ka m na-ekwu maka ya, gee m ntị. M na-ekwu na nwoke a bụ Elimelek kpọrọ ezinụlọ ya niile gaa n'ala Moab ka o jee nọtụ, n'ihi na agụụ dị na Bethlehem, Judea. Ka ọ gazi ịnọtụ, ọ nọtụ ọzọ, ọ nọtezie aka na onye onwe ya nwụrụ, ụmụ ya na-abụ Malon na Chilon nwụkwuo. Naomi wee na-ata ezigbo afụfụ. Ma tupu ụmụ ha na-abụ anwụ, tupu ụmụ ha na-abụ anwụọ, ha nụrụ ụmụ nwanyị. Malon nụrụ nwanyị, Chilon nụọ nwanyị. Ka ha nwụrụ, ha lapụzi ụmụ nwanyị abụọ. Mgbe Naomi nụziri na nne ya dịgo na Bethlehem, Judea, o wee kpọọ nwunye ya na abụọ wee sị ha, m ga na-achị azụ n'ala nna m. Unu nakwuru nna unu, nakwuru ndị be unu, ka m na-achị azụ n'ala nna m. Ha sị ya, hei, anyị ga-eso gị. Ọ jụọ ha sị, unu na-eso m? Di m anwụgonu, nnukwu di ọzọ, ee, mụta nwa unu a ga-eche tupu nwa ahụ eto. Ọ ka mmanụ nna kwuru ndị be unu. Ka o kwuru okwu a n'echiche mmadụ ọ dabara, mana kedu ka echiche Chineke si wee dị n'okwu a? Gee ntị. Naomi gwara ndị nwunye ya bụ ndị nwunye ụmụ ya ihe dabara n'uche mmadụ. Otu nke a kpọrọ Ọpa tụgharịa chee ka mmadụ wee mee gịnị? Wee nakwuru ndị be ha, n'ihi na ọ dabara n'uche mmadụ. Nke a kpọziri Rut wee sị na ọ gaghị eso Ọpa na ebe ọ na na ọ ga-eso Naomi. Naomi wee sị ya mee n'ihe ibe gị mere, na ị hụrụ na ọ nakwurugo ndị ọgọ mmụọ ibe ha, nakwuru chi ha, soro ya nakwuru ndị ọgọ mmụọ ụnụ, nakwuru chi ụnụ. Ma gịnị ka Rut kwuru? Ọ sị mba, na Naomi gị ka m ga-eso, na ebe ị nọ ka m ga-anọ, chi gị ga-abụ chi m, onye ị na-efe ka m ga-efe, ebe ị nwụrụ ka m ga-anwụ, na m ga-esorịrị gị. Eziokwu na uche mmadụ ekwesịghị m iso gị, ekwesịrị m ime ihe ibe m mere, ịga ebe ọ ga-adịrị m mma. Iso gị ka m ga-esi wee chee nụọ di, ịmụọ nwa, nwa ahụ etoo nụọ m, ọ dabaghị. Ekwesịrị m iso ibe m, ma m ga-eso gị n'ihi chi gị ahụ, chi ahụ ị na-efe ka m ga-efe. Eziokwu na ọ dabaghị n'uche mmadụ, ọ dabaghị mụ, ọ dabaghị kwuru mụ, mana ama m na chi gị bụ ezi chi, nye ka m ga-efe. M ga-eso ndị be ụnụ, ndị a na-efe chi a, gị onwe gị na-eso chi a ka m ga-esokwazi, na ebe ịnwụ ka m ga-anwụ. Naomi akwụsịnwughọ nke a, ọ sị oke ngwanụ so m. Gịnị meziri? O wee soro ya. Achọrọ m ka ị mara na onye na-ekwu okwu ya ihe a bụ Rut, na o mere echiche Chineke karịrị echiche mmadụ. Ma gịnị meziri? Ka o ruzi n'ala Israel bụ Bethlehem, Judea, Chineke wee mee o wee nụta nwoke na-atụ egwu ya. Nwoke a ọ nụtara ka a kpọrọ Boaz, na-atụ egwu Chineke, nwekwuo ego, nke bụ na site na anụmadi na nwunye a, anụnụ di na nwunye a, na Chineke gọziri ha, na onye a na-ekwu okwu ya ihe a bụ Rut bụ oke nne eze David, onye alaeze ya ga-adịgide ebighị ebi ebighị ebi. Rut na onwe ya kwanụ na-ekwu okwu ya nọ n'akwụkwọ nke Chineke. Baịbụl nwere otu akwụkwọ akpọrọ gịnị? Rut. Akwụkwọ ga-adị ebi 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 ebi, na-egosi na aha Rut ga-adị ebi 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 ebi. Mana nke a kpọrọzi Ọpa, nke a zoro Ọpa soro chi ha na ndị ọgọ mmụọ ibe ya wee gawa, onweghịzi onye nụrụ maka ya, anụghịzi maka ya ọzọ. Ma Rut a ga-anụ maka ya ebi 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 ebi, n'ihi na o meghị ihe ziri ezi n'uche mmadụ, o meghị maka uru ya, o mere ihe maka otuto Chineke, n'ihi na ọ ghọtawo na Chineke bụ ezi chi. Gịnị ka o mere? O wee soro ya, na ọ bụrụ na ọ bụgodo ọnwụ na ọ ga-anwụ dịka Kraịst si wee mee, na uche Chineke a ga-edubi ya n'ọnwụ. Maka gịnị mere ka ọ nwụsịrị? O bilitere, o bilitere wee nọ n'aka nri nke na n'ụbọchị nke tata, na otito na aṅụrị ebe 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 ebe. Achọrọ m ka ị mara na uche Chineke karịrị uche mmadụ. Uche Chineke anaghị ezi ezi n'anya nke mmadụ, mana ọ bụrụ na ị ga-eme ya, ị ga-enweta ngọzi nke Chineke karịrị mmadụ. Gee m ntị, nke m na-ekwu okwu akwụkwọ ha na iwu bụ na ị ga-abụ ọgaranya ihe nke ụwa a, na ọ bụghị na-ekwu maka ya. M na-ekwu na ị ga-enwe ngọzi ebi ebi. Ọ bụkwazị na ọ bụ mmasị Chineke inyetụ gị ngọzi a n'ụwa a, nyanwa amasị, mana inye gị ya bụ ka o nyere gị aka ife ya, maka na inye onwe gị Chineke, inye ndụ gị Chineke bụ irubere ya isi n'ihe ọbụla o kwuru. Ma ọ ga-ebutere gị ọnwụ, ma ọ gaghị ebutere gị ọnwụ, ị ga-erubere ya isi. Achọrọ m ka ị mara na ọ bụ na ime otu a, ọ bụ ya kachara gị mma, n'ihi na ọ bụ uche Chineke na onye ọbụla o kere eke ga-ebi maka otuto ya, ga-anọ maka inye ya aṅụrị. Inye ya aṅụrị ga-abụ inye onwe gị ndụ gị maka otuto ya. Ma tupu ị na-enye onwe gị ndụ gị, jigodo onwe gị si ị bụwo nwa nke Chineke. Mara na Chineke sịrị na ị ga-abụ nwa ya, ọ gaghị esite n'ọrụ gị, n'ihi na ọ nweghị ọrụ ị rụrụ wee bụrụ nwa nna gị. Otu a ka ọ dịkwazị, ịbụ nwa Chineke abụghị site n'ọrụ gị, ọ bụ site n'ọrụ nwa ya rụrụ maka nzọpụta gị. Nke a na-egosi na idebe iwu Chineke dịkwa mma, mana ọ gaghị enye gị nzọpụta, n'ihi na ị bụ onye dara iwu Chineke niile. Abụ m onye dara iwu Chineke niile. O wee nyezie Kraịst ka ọ bụrụ gị onye nzọpụta, sizie gị na ihe ị ga-eme bụ na ị ga-anabata ya, kweta na ọ bụ onye nzọpụta gị. Kraịst na onwe ya ji ọnụ ya kwuo sị na onye ọbụla ga-eji obi ya kweta na ya agaghị ala n'iyi. Eziokwu na anyị emejọwo, anyị kwesịrị ịna n'iyi, mana ka anyị kwetara na Kraịst dịka onye nzọpụta anyị, anyị agaghị ala n'iyi, na anyị enwewo ndụ ebighị ebi. Anyị ga-esi n'ọnwụ pụọ baa na ndụ. Ọ bụ na ọ bụ uche gị n'abalị a, na ọ bụ mmasị gị ka ị nabata Kraịst ma kpọọ ya, mara na ọ bụ mmasị Chineke. Achọrọ m ka ị soro m n'ekpere a, n'ekpere a nkwuo, soro m kwuo, ka ị na-ekwukwazi kweta n'obi gị ka Chineke hụ okwukwe gị rụọ ọrụ nzọpụta na ndụ gị. Onye nwe m na Chineke m, ekwetara m na m bụ onye njọ, ekwesịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na ị zitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, ọ bịa nwụọ maka njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ, o jiri ya kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kweta na Jizọs Kraịst bụ onye nzọpụta m. Zọpụta m, onye kele ụwa niile, n'ihi na ị bụ onye nzọpụta m sọsọ, n'ihi na ekwetere m gị dịka onye nzọpụta m. Daalụ onye kere ụwa niile. Daalụ Jizọs Kraịst, ọkpara nwa nke Chineke, na nzọpụta nyere m n'ụbọchị nke tata. Amen, amen. Ka ị so m n'ekpere a, ka m jụkene gị, i ji obi gị niile kweta na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị? Ọ bụrụ na i ji obi gị niile kweta na Kraịst bụ onye nzọpụta gị wee kpọọ ya n'ekpere a, Chineke kwuru sị na ị nwewo nzọpụta, na ị bụgo nwa nke ya. Ihe Chineke chọzi na ndụ gị kịta bụ iwere ndụ gị a nyefee n'aka Chineke, sị Chineke, uche gị ka m chọrọ ka o mee na ndụ m, uche gị ka mụ onwe m chọrọ ị na-eme. Ma ọ ga-ewute m, ma m ga-etufu ihe, ma m agaghị etufu ihe, ma ọ ga-abụ ndụ m, ọ gbasaghị m. Chineke, uche gị ka m chọrọ ị na-eme. Enye m onwe m n'aka gị. Achọrọ m ka ị mara na ka ị mere otu a, ị mere ihe karịrị echiche mmadụ. Ị ga-enwe ngọzi Chineke nke ga-adịrị gị ebighị ebi ebighị ebi. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church nke dị n'azụ Destiny Comprehensive Secondary School, Obunagu, Ọka, Anambra Steeti. Anyị na-enwekwazi ọgbakọ ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere nke 9 ụbọchị ụka n'ụtụtụ. Ọ dịkwazi otu a na mgbede ya elekere nke 5. Ụbọchị Wednesday anyị na-enwekwazi ihe anyị kpọrọ Bible Study and Prayer Meeting, ekpere na nkụzi nke okwukwe. Ọ na-abụkwazi elekere nke 5. Anyị na ndị Faithful Baptist College jikọzikwara aka ọnụ ịzụ ndị mmadụ na ihe a kpọrọ theology, ndị chọrọ ịbụ ụkọchukwu, ndị chọrọ ito n'okwukwe, ndị chọrọ ife Chineke, ndị chọrọ ka ihe Chineke dị n'ezinụlọ ha. Ndị ahụ ka anyị na-azụ. Mgbe a zụsịrị ndị dị otu a, e ga-esikwazi na Texas, USA zitere onye ahụ asambodo ya. N'efu ka anyị na-azụ, n'efu ka anyị na-enye asambodo a. O nweghị ụgwọ a ga-akwụ gbasara ya. Gbasara ọnụọgụgụ ma ọ bụ akara ekwentị mụ onwe m bụ 09117443513. Ka m kwukwa ya ọzọ, 09117443513. Akara email m bụkwazi uchechukwuaugust35@gmail.com, uchechukwuaugust35@gmail.com. Ka ọ dịkwazịa n'izu ụka ọzọ n'oge awa a. Ka ọ dị.